Ndewonu ndị be anyị, kwuonu ndewonu ndị be anyị. Taa anyị ga-agụ maka gịnị? Ụsụ. Kwuonu ụsụ. Ụsụ bụ onye umengwụ. Ụsụ jọrọ njọ nke ukwuu. Ụsụ ji abalị aga. Kwuonu o ji abalị aga. O ji abalị eje. Kwuonu ya. O ji abalị eje. Kwuonu ya. O ji abalị eje na nkụ. O ji abalị eje na nkụ. Onye ji abalị eje ọ na-adị mma? Mba. Abalị dị egwu. Abalị dịkwa na egwu. Kwuo na abalị dị egwu. Abalị dị egwu. Ọ na-aka mma mmadụ ime ihe n'ụtụtụ chijie oje nabaa, maka na abalị adịrọ mma. Unu anụgo? Papa nọrọ ana papa. Papa na-ege ntị ka m kọọrọ unu maka ụsụ. Kedu abịa? Agịdịgba kwuo onye gbaa aba iwe edundu na kọmputa. Gbaa ọnya agịdịgba nwa. Micro gịnị? Bumblebee bat. Bat bụ gịnị? Ụsụ. Chee ka m gwọọrọ unu nye mmechi nkọwara unu nye n'Igbo. The bumblebee bat live in the dark cave in the rainforest. Ọ sị nọ bumblebee bat ya bụ ụsụ na live bụ n'obu na dark cave. Dark bụ ihe gbara ọchịchị. Papa nọrọ ọfụma. Dark bụ gịnị? Ihe gbara ọchịchị. Bịa ka m kulu papa. Bịa ka m kulu. Papa nnekwu. Papa nnekwu. Papa. Gere na ntị. Jide aka na ntị gị agịdịgba nwa. Ka ụmụ wee nụrụ ya. Bịa ebe nọrọ agịdịgba nwa. Nọrọ ebe a. Nwoke nwa bịa nọrọ ebe. Dobe azụ n'oche. Relax ya ka ụmụ wee nụrụ ihe a na-akọ maka ụsụ. Nọrọ ọfụma. Oke nwa na-aba ma ọsọ. A sị na ọ na-ebi na dark cave in the rainforest. Dark bụ gịnị? Ihe gbara ọchịchị. Cave bụ ọnụ ebe okwute juru. Rainforest bụ ime ọfịa ebe gịnị? Mmiri na-adọ ọdọkọlọrọ mmiri. Kwuo na ọdọkọlọrọ mmiri. Just after the sun goes down, the bat zoom out of its cave to hunt for insects. A sị nọ abịakwara anya chijibe anwụ daba, that is sun goes down. Obido zoom out bụ ume ọsọ pụọ ngwa ngwa. Ọ pụọ gịnị? Ngwa ngwa. Isi chọọ ikwu okwu. Chelu nkwuchezi ikwube mmụnwa ka na-ekwu. A na-abụ ofu onye na-ekwu, onye ọzọ agba nkịtị. Ịma ihe ịchọ ikwu idebie nkwuchi ikwu. O papa ị na-anụ? Dobe okwu ọfụma. Oke nna ị na-eme ọfụma. Daalụ na unu na-eme ọfụma. Ọ sị gịnị? O zoom out bụ ọ pụọ ngwa ngwa. Ogbo ọsọ pụọ. Ome ọsọ ngwa ngwala ngwa. Dobe azụ n'oche ka ị wee na-ege maka mma ajụ unu. Ome ọsọ pụọ. To hunt for gịnị? Insect bụ ụmụ arụrụ ọ na-ata. Ọ na-ata ụmụ arụrụ. This little night creature make high-pitched quakes and gịnị? Then it listen for the sound to come bouncing back off juicy insect. O si na ọbịa mee mkpọtụ ọ ga-eme kwekị o mesie nye ike in the high pitch ya o tinye nye n'oke olu n'ime abalị. Ụmụ arụrụ ebido wee maba jijiji wụnyibe elu tụba egwu. Mgbe fa ga na-awụnyizi elu na-atụ egwu. Ya bụ ụsụ amakwasịfa welifa wee mee nri. Mee gịnị? Nri. Kwuonu nri. O welifa mee gịnị? Nri. Welifa mee pepe soup. Taa onye ọ na-eme. Unu na-aghọta? Daalụ na unu na-eme ọfụma. Nya bụ ọ chọzie nri ọbịa ojide ụmụ arụrụ ndị ọkali na-ata. Ọ sị mini fat file. Nya nke bụ eziokwu banyere ụsụ. Ọ na-ebi n'ebe na Myanmar, part of Thailand, Southeast Asia, ebe a na-enwetakere ụsụ.
a na-afụkwu ya na be anyị, mana ebe a na-enwetakeli ebu na Myanmar na gịnị nwa part of papa dobe ụkwụ na ewufu aka n'ọnụ ispiaz na aka n'ọnụ papa mụ ndo papa onwere ime ị na-asịrị m ndo osizia gịnị papa imere m ibe n'ọgụ wofu aka n'ọnụ ngwa ndo papa ndo ibe na-akwa ngwa ndo anụgo m ndo ikwu ọ bụ isiri ndo papa isiri ndo ịgwago m ndo nsiri gị na ọ dị mma oke papa o papa ngwa na-egekwa na ntị o wee sị gịnị ka ihe o kwuru ebe a na-enwetakeli ebu na South East Asia size ya ọ na-eli nri isenti ụmụ arụrụ ka ihe bụ isenti ụmụ arụrụ kwuo na ụmụ arụrụ nya bụ anyị ekwuchego maka ụsụ ngwa kedu ihe mgbe ụsụ ji apụ kedu ebe ụsụ mgbe o ji apụ akpa nri agịdị gbazi anya n'anyasị kụọ aka kụọ n'aka papa nnekwu kụọ aka kedu ebe ọ na-ebi oke nwa kedu ebe ọ na-ebi ọ bụ na Myanmar part of Thailand Southeast Asia. Wow, ịzatakwala ya kụọ aka kụọlụ na onwe unu aka unu zatara ya kụọ n'aka ọfụma ụmụazị na-eme ọfụma ọ na-ebikwa n'ebe dark cave ka ihe bụ dark cave ka ihe bụ dark cave onye agịdị gbanwa onye oyele cheli ka ihe bụ dark ọ gbara ọchịchị kụọ n'aka anaghị ka ihe bụ cave oke nwa ka ihe bụ cave agịdị gbanwa dobe azụ n'oche oyele tụ ọchịchị wow oyele dụ ọchịchị kwuo n'aka o jikọkwa na unu na-ege ntị ụmụazị na-ege ajọ ntị papa nnekwu kwuo oyele gbara ọchịchị ebe ụsụ na-ebi ebe ụsụ na-ebi kedu ihe ọ na-ata kedu ihe ụsụ na-ata ụsụ ahụ na-ata insect cheli ọ na-ata insect agịdịgba nwa ka ebe bụ insect n'Igbo tinye nye mkpu papa ịmali ya arụrụ kwụọ n'aka oke nwa ịmali ansị ya ị na-ekwu na Igbo mana ọ bụrụ na ị mara ya n'Igbo ikwuzie nye n'oyibo agịdịgba nwa atapịazi anya tụgharịa anya n'Igbo unu ya kedu ihe bụ hunt na ka ihe bụ hunt ọ na-achụ nta ọ na-achọ nri ọ ga-eli kwuo na kedu ihe bụ chekweli this little night creature ka ihe bụ little n'Igbo ka ihe bụ obele kụọlụ n'onwe n'aka gbom make high pitch quack kedu ihe bụ high n'Igbo high oke nwa ịmalịa ihe dị elu kwuo na ihe dị elu kedu ụsụ ya bụ ụsụ ọmalụ mma ka ọ jọrọ njọ onye ọbụla asị na ịdụ ka ụsụ ịma na ịjọrọ njọ maọbụ mmadụ asị gị ịdị ka nganga ụsụ ịmakwa na ịjọrọ njọ ya bụ eji ụsụ akpọli mmadụ na-akwa mmadụ iyi si na n'elu ka ịdị ka ụsụ nwa ngwu na-eke ịdị ka nganga ụsụ ịma na onye ahụ akọgoro nnukwu ọnụ ya bụ ife onye jọrọ njọ isi a na ọ dị ka gịnị ụsụ kwuo na ụsụ amara mma ọbụla ụsụ amara mma chacha ndị ọ bụkwa oji abalị eje ifugi ihe gbasara ụsụ amara mma ngwa kụọ n'aka agịdịgba kụọ aka papa nnekwu kụọ aka kụọ n'aka ọfụma kụọ n'aka anyị okwuchego maka ụsụ ngwa si